Ndị Nteje dị na kansụl Oyi agbago orikọ iji wee gorie maka nlaghachite udo laghachitere n'obodo ha. Ndị obodo ahụ gụnyere ma okenye ma nwata ma nwoke ma nwaanyị si ezi Ikenga na Ivite Nteje gbakọrọ n'ama egwuregwu Central School Nteje maka ya bụ ịgba orikọ na ngagharị udo bụ nke kpọjere ha n'ebe dị iche iche nke gụnyere isi ụlọ ọrụ kansụl Oyi dị n'obodo ahụ bụ Nteje. Njideka Okoye nọ mgbe nke a na-eme o weta akụkọ maka nke a. Ndị Nteje ahụ na-enwe aṅụrị na-ekwekwa ukwe udo wee na-ekene Chineke na udo abatago n'obodo Nteje. Ha bunyitere ihe akwụkwọ nke na-ekwu United we stand, peace, peace, peace is what Nteje people want now. Now our children will go back to school na ihe ndị ọzọ. Na mbụ ndị obodo ahụ kpọtụrụ otu onye okenye onye nke gbara afọ 121 bụkwa onye nke tọcharanụ na Nteje, Maazị Onyekwe Akwụba. Onye isi Ivite Nteje, Comrade Fabian Obi, gwara ya maka ya bụ emume udo a na-eme na Nteje. Maazị Akwụba kenere Chineke na o dobere ya ndụ ka o wee fụ ya bụ udo na-abata n'ime obodo ya wee kpee ekpere ka udo ahụ nọtee aka. Ekene m unu mụ Nteje ije unu amaka ihe unu kwuru atọka m nwa na-ayọ Chineke Chukwu nwe ụwa ndị ichie dị na Nteje, ichie nwoke, ichie nwanyị, ichie nwata, ichie duru, ekene igburukwu ana m, ekene isi ntụana unu ya dị n'ike echi o. Njem ọzọ ha gara na Amuda Village Square bụkwa obodo ochie nke ndị Nteje. Onye bụ onye isi n'ebe ahụ, Maazị Ọnụọra Nweke, onye anọchitere anya site n'aka Honorable Fred Nkwemeka, kenere gọọmenti Anambra na gọọmenti Naijiria na ndị nchekwa dị iche iche maka mbọ ha gbara n'iwebata ya bụ udo. Onye ji okwu ya agba izu na ya bụ obodo, Nze Obiajuru Nwoye, na otu onye ndu ụmụ ntorobịa n'obodo ahụ, Comrade Innocent Ugbo, kọwara mkpamkpa ha kpagoro n'afọ 6 gara aga mgbe ha na-enwe nsogbu dị iche iche n'obodo ahụ, wee kene Chineke na ya bụ ihe abịara n'isi njedebe. Onye isi Ojiani Ivite Nteje, Nze Pius Okechi, na otu onye ji okwu ya agba izu na ya bụ obodo, Nze Paul Ezi Nteje, na ndị ọzọ ga bụ ndị otegorori ha ji wee na-ayọ maka iwechigata udo na ya bụ obodo, kwuru na ha na-echeta otu ndị omekome si wee kpaa mkpamkpa weta ajọ ihe dị iche iche na ya bụ obodo ma kene gọọmenti maka ịchụsịsị ndị a bụ nke mere ha ji bagide na ya bụ mmemme udo na Nteje.